Imana onu abulu negi ga mega affect. Imana onu abulu your father ga mega affect. Imana obu na mpaje egbu mmadu na ị ga-anata ụgwọ ọrụ ya. Imana obu na nwanne gị nwaanyị ete ime ma gị maalụ. Imana ị ga-anata ụgwọ ọrụ ya. Maka na ebulu wee fada nwa gị wee ete ime na iketala okenia. Nwanne ya nwoke maalụ na o tere ime ketala okenia. Mami ya ketala okenia. Ndị niile wunyeli advice na je ete ime ketala okenia. Imana enyi gị nwaanyị si na je etepu ime. Imana iketala okenia. Onye direct ụlọ ọgwụ ebe ọ ga-eje tenye na doctor ọ dị very good. Imana ketala okenia. Doctor meli nya bibe ketala okenia. Malu advice mmadụ sikila advice wee bịa bịa nọ malụ nke ị ga-etinye ọnụ na nke ịma na-etinye ọnụ. Ọ bụrụ advice niile ka ị ga-etinye ọnụ. Ka ị malụ ibe bụ na afụfụ ihe na-ata mmụọ ogbenye. Malụ ibe bụ na mpụ na awụwa anyị na-eme n'ụwa gị nke a n'ụwa gị ọzọ na ị ga-ata afụfụ ya. Ụwa gị ọzọ ị ga-ata afụfụ ya. Ịmana Scott free o na imegide nwa ogbenye bịa lebe gị. Ụfọdụ na-emegbu ụmụ ụbọyị ba. Ụfọdụ gbagburu mmadụ, ụfọdụ tiri mmadụ nsị, ụfọdụ tele ime. Ị ga-atakwa ahụhụ ya. Ọ bụrụ na ime itele ime, ọ bụ na iwepụrụ nwa, ọ bụ na iwepụrụ nwa, jee ka ịkwa aka ọbala kịta. Jee kwa aka ọbala. Jee kpụọ alụ. Ma ọ bụ na ịma na iwepụrụ nwa, maka na ọ ga-abịakwa gị ọgụ n'ụwa gị ọzọ, ị ga-atakwa ahụhụ ya. Ụwa gị ọzọ ị ga-atakwa ahụhụ ya. Ọ bụ na imele ibe okenye ji wee bụọ gị ọnụ, ọ bụ na o nwere okenye bụrụ gị ọnụ, jekwa ya ọbịa kịta ọ dị ndụ. O nwere ibe imele okenye ọ bụọ gị ọnụ ma gị ma na imele olesi ma ọjọọ so na-abụghị ọnụ nkịtị. Ọ bụ oge ọ na-ereba isi na ọma mmenata gị. Ụfọdụ bụ ọnụ abụlụ nne gị gaba na-ata ahụhụ ya. Ịma na ọnụ abụlụ nne gị ga-eme gị affect. Ịma na ọnụ abụlụ your father ga-eme gị affect. Ịma na ọ bụ na mpaghara egbuo mmadụ na ị ga-anata ụgwọ ọrụ ya. Ịma na ọ bụ na nwanne gị nwaanyị ete ime ma gị maalụ. Nwanne gị nwaanyị ete ime ma gị amalụ, ịma na ị ga-anata ụgwọ ọrụ ya. Maka na nkịta anụ nwa na ụfọdụ nne na nna na-eweli iwu dedulu nwa ba duga n'ụlọ ọgwụ kwụọ ụgwọ ka ete nya bụ nwa ime maka na ka o debute na ife ifele. Ka ete nwa bụ ime ka o debute n'afa gịnị ife ifele. Mbọsị bulugbo nwoke bi n'ụlọ ama mma na nwa ya nwaanyị tere ime kwa ka nwa ya nwaanyị nọdụ n'ụlọ ahụ. Oge duru nwa ya nwaanyị ahụ ozugbo ozugbo jee kpụọ alụ mee ibe niile kwuo eze kwuo ndị iche kwụọ aka ọbala. Ọma nkwenata ka nwa ya nwaanyị tee ime ịdị ime mụọ ọnya. Maka na ebulu wee fada nwa gị wee tee ime na iketala okenia. Nwanne ya nwoke maalụ na o tere ime ketala okenia. Mami ya ketala okenia. Ndị niile wunyeli advice na je ete ime ketala okenia. Ịma na enyi gị nwaanyị si na je etepu ime, ịma na iketala okenia. Onye direct ụlọ ọgwụ ebe ọ ga-eje tenye na doctor ọ dị very good, ịma na ketala okenia. Doctor meli nya bibe ketala okenia. Ịma nke a. Ịma nke a. Ka ị malụ the type of advice ị na-enye mmadụ. Malu advice mmadụ sikila advice wee bịa bịa nọ malụ nke ị ga-etinye ọnụ na nke ịma na-etinye ọnụ. Ọ bụrụ advice niile ka ị ga-etinye ọnụ na mmadụ sị gị kọwagodulu m na mụ dịkwa n'ime onye abụ sị na ọya anụ m onye abụ ọkachasị ụmụ nwaanyị isi ego je wepụ ya na ga remove it na ga remove it. Igbulu mmadụ nke nwa sị go and remove it gbulu mmadụ. No deny pregnancy abụrụ certificate ihe eji wee je wepụ ya. Go and remove it.
ọ sị gị na onye nke achọkwanụla ịnụ m mana onye nke anụnwa nwee sekuriti lọ wee mme m ofu mme na ofu nchekwanụ ka ọ jere nwee dị ime mana onye achọrọ ịnụ m kedu ife mmemme isi aga remove it ka onye a wee nụọ gị imela alụ ngị bụ onye si go and remove it ma onye isi go and remove it o wee je remove ya mela alụ dọkịta onye lebe aka wee remove ya mela alụ unu ga-akpụ alụ den ka mgba gị o nwere ibe bụ njọ akpacha anya wee mee alụ akpacha anya wee mee maka na alụ ka anyị na-akpụ ya ndị ụka na-akpụ ya njọ alụ akpacha anya wee mee alụ akpacha anya wee mee bụ na idisaidịlị ka ime ebe imecha anya ka ị jee kpụọ alụ ama mgbalị gị 100% nwe nke a na-akpachara anya wee mee mebi otu a na-ekwu ibe a na onwego ime itele onwego ndị inyere adịbasị kpachara anya wee mee mgbaala ya dị iche danị na nke na m wuchele kịta dizaịn si mmiri hapụ datịrị mma emeleli ya kama emecha nje kpụọ alụ ga ịma abaghị bụ abụ ofu maka na ị ga-asapụ jee taịm ya alụ ị na-akpachara anya wee mee a ga-agba alụ nwunye ya ịma sapụ jee taịm ya mana ị ga-ata ahụfụ ị ga-atatụ obere ahụfụ dị na ya ịtazi ya n'ụwa nke taa ya n'ụwa ọzọ obere ahụfụ mana o nwere ibe bụ na ịkpacha anya wee mie mmiri hapụ datịn ikekwa o nwere nwaanyị dị ime kịta na-ekwu ibe maọbụ na enyi gị nwaanyị dị ime kịta na-ekwu ibe maọbụ na nwa ngel ị na-achọrọ ịnụ esi m na ọ ga-ebute gị nsogbu na iwu bụ na ị ga-etepụ ime ahụ na-ekwu ibe esi mmiri hapụ datịn alụ ịkpacha anya wee mee na nke ị na-akpachara anya wee mee fana bụ two different alụ and the fact will different punishment maka so many of you ama believe ya you man believe ya then o nwere nwa ị ga-ewepụ maka ụfọdụ n'ime unu ga-asị m waji bụ ọbụla nwa bụ anọrọ na wumbu na nwa bụ mmele nke a maọbụ na ọ dị na ebe nwa maọbụ na nke ahụ dị iche o nwere nke bụ na iwepụli ya ka ị wee zọ ndụ gị dagwa na abụrụ njọ ọ bụrụ njọ iwepụle ka iwe zọ ndụ gị mana ụfọdụ di na nwunye na-asị na ba amụsịgo nwa batazi abafafa jee wepụ nwa bata gị afọ ije wepụ ị ga-atacha afụ n'ụwa gị ọzọ ọnọdụ gị na-ịbata ịkpọ mmadụ kuu maọbụzi ya kpọọ onye afọ onye ahụ gbalịbịa ezi ya gawa na prank ọ nachi ya azụ ịkpọkwa anya ọzọ onye dị bizi na-emela onwe ya ife o nwere famili ebe ndị ọzọ ọ ga-aga o nweche so many families ọ ga-aga o nwere so many families ọ ga-aga amụta ya ị nọrọ ebe ahụ bikos na mgbe ị na-ewe ibe na mgbe unu na-ala di na nwa ka ị na-akpọ ịmara na nwoke na nwaanyị lawa di mana ịkpọ ọwọ nwa ị na-akpọ nwa oku ka ọ bịa ọlụla dị ka eji amụta nwa so mgbe ọ bụla ị labalụ di ịkpọbago nwa oku ka ọ bịa nwatakịrị gbazialụ bịa ije wepụ ya si ya pụọ na ga chọọ ya ọbịa ọzọ esi ya pụọ na ga chọọ ya nwata ahụ na-ata gị ahụhụ necha na-ata gị ahụhụ paakị ya ga-edebe gị n'ụwa gị ọzọ ọ bụkwa sọ n'ụwa ka ị ga-ata ahụhụ ya ọ bụkwa sọ n'ụwa nka ka ị ga-ata ahụhụ ya o nwere ndị ga-ata ahụhụ ya n'ụwa nka bụ na emebe na ba ama mmụtazi nwa chacha